semudara temoho yiduma neso pafutan gako hari mengene nyabo mboga chuso. Idagaramu I don't care bukwa ne wonye zuzu wa magu no toru nozu na jegule ninyi. Onye nyanya na-egwu inyi o, onye eji anata danụ eja ọ na-egwufute. Nchisuru nwunye na onye je imeru sọ tabụ menya maka n'ishi diberedu. Ekele kwu na-adị igwe na n'ọnụ ya ahụhụ nọ. Adị m ọra mma, chekwara ka ịghọta m nke ọma tupu ijiri ike meghasịa anya gbarụsi ihu gị maka ofu anya tupu iburu oche bunye iwe na ọnụma dere du ka ịghọta m nke ọma ghọta m nke ọma aka na-agbagharịba ka nkịta m ụsa a sịkwana na nke m ka mma maka na nke a gosiri ịhụnanya ebe ịmaghị akụkọ juru n'anya ebe ịmaghị nkọwa akara dị n'ime aka o nwere ihe mara maka agha m gabigara mara na onye ọbụla nwekwara nke ogwu aga gee ntị ka m kọwara gị na ị chọrọ ịma na anya m eturugo ugo n'ịkwa akwa nke si n'ala ala obi m awụpụta isi a ị hụrụ ebugo ibu karịrị ya wee gbagosia n'olu m nke karị gbaji ya ma nkwudosi ike nwee olileanya lee amụghị m na mma mana onye hụ m taa ọ sị m na m mara mma na-amaghị ọtụtụ agha m lụgoro ka m dị mma gaa m nwa obere ma ị chọrọ ịma ị ga-ahụ na ahụ m jupụtara na ọnya nke na-adịgide dị ozi anyị lala ka m jukene gị ajụjụ ndị a ị nyenugoro mmadụ enyemaka o jiri ihe ọjọọ kwụọ ọgwụ ụgwọ ya bụ ihe ọma bokwa gị ebubo ịtụ ha anya mine sokwa ya n'ịhụnanya ka o wee tụgharịa ma chegharịa ịhụgo ihe m jidere ọra mma ọ bụghịkwa maka na adị ka m mma ọ bụghị maka na agwa m bụ sọ mma ọ bụ maka na ahụjugo m anya ọtụtụ emewago m obi ma mgbaghara ha mmegbu mkpagbu ebubo ma m die ya adị m ọra mma maka na enwere m mgbaghara na ịhụnanya ihe ndị a ka m tinyere ngwa agha olileanya m bụ na ike m si na chi m abịa ọ bụrụ na ihe m na-akọ edoghị gị anya gaa jukene ihe a na-akpọ m dịka aha abụ m nwa dị ọra mma.